course. Adabeke never one hour can say especially for her. If yeah, the last time Obi was sometime last year, Omega 1 year. Yeah. Omega 1 year, actually 1 year. Ka ikpeazụ and mgbe ọ bịara ebe ọ dị very heavy ọ pụtara na ọ dị ime ifu ya hey achịkwa m na onye buru ibu ka mụ na ya na-emekọ wefuzie ya taa ọ bụ na ọ dịzi n'ife ya iche na 26 years ka ọ dị I'm telling you no na studio thank you there. Good to see you. Good to see you too. And of course, onye mụ na ya nọ na studio bụ none other than Chinaza Cynthia Okechukwu. Ọ bụ a nursing officer. Ọ bụ na ị na-esonye vote since last year. Afia wee ike ring a bell because ọ bịara ebe anyị na ya nọgide kpaa nnọọ nkata dịka otu o so gbasara ndị nọọsụ and the nurse week. Ịghọtago dịka otu ndị a ga-esi wee mete ndị nọọsụ ọfụma ihe ha ga na-eme ka enwee ike abịa na hospital ndị patient na-abata a na-enwe ife enwe ike iji wee jide patient ndụ ya adịkwala ya ihe ọ ya wee mekwa na ndị nọọsụ adịkwa happy na-arụkwa ọrụ fa mana tata anyị ga-emove to away from it ịghọtago because this time around tata bụ gift a nurse or 1 week activity so tata will gift a nurse and more like this achọrọ m gift nwa ya ọkpọrọ nwa wee bịa mana emecha anyị ga-ama ka anyị ga-esi wee meditate so tata achọrọ m inye ohere ka onye anyị a story about otu o si wee bido ihe mee gị inspire ịghọtago otu isi wee bido nurse and mụamafu ndị ọbara nke ma fọspa nke onye ọzọ so anyị ga-ewelu njem ahụ ọ bụrụ na ị nọ na Facebook anyị nọ na Facebook jee na Vote 104.3 FM adrọpụgo m our topic ebe ahụ and of course anọ m live on YouTube na Vote 104.3 FM ọ bụ na ịchọ ịdrọpụ ịchọ ijoin m live on YouTube jee na Vote Odenigbo iruo na Vote Odenigbo mepee ebe search space ahụ type ije na YouTube app gị mepee ya search space type of Vote Odenigbo bubata gị ebe anyị nọ that ring na-acha red join ebe ahụ ka anyị nọ na Odenigbo alright so ọ bụrụ na ịchọ ijoin na Facebook ọ bụkwa na ịchọ ịkpa akpọ m ga-emepe phone line na time ruo but for now ka ntọnụ achọrọ m inye special attention to my guest because if ya ochimo achọkwara m ịjụ ewekwe n'iwe ọ a personal story mana di gị anọkwa ya ọ nọ Nigeria ọ nọ nso maka like this we feel remarry you but yeah say bịa kwụọ bride price so I'm telling you because what I'm surprised and abụ m onye ọ ga-awụ mfu something ọ dị eji m n'ọnụ m ga-ekwu ya if ya I'm a believer and also sending picture na-asị ya otu a ka ịha ka ọ sị m na ọkwa picture na ọ dịkwa mana picture sokwu enyela aka ọkwa asị ife onye a mụ na ya na-amazi aka na ụmụ one ka iji ụmụ ịtọ mana mụ na ya na-ama aka na arụ lekpa dịka m but it's good ọ dị mma ịma na at least after childbearing and ịmago ihe niile na-esocha ha ncha that you can go back to that form ịchọla as a woman amarọ m na ihe nyere gị aka maka na ịbụ nurse amarọ m but ị ga-enye ya that secret agwaghị na ị ga-enye m the secret today because she's looking so sweet sorry abụ m nwaanyị mana efuruzie nwoke ama m ihe anyị ga-ekwuzi thank you so much. Thank you for joining me. I'm happy to be at the studio. Yeah. And of course, so can I get straight to the first question? Ogabo, you have plan you a nurse? Growing up, I was a child who I am too much. Every time I'm sick, so I had this encounter. My parents are always taking me to the hospital, right? So I had this particular encounter with one, is either a doctor in training, right? So the thing when issue na my leg. It took time before my leg could heal. So it was an intervention of one nurse in one private hospital. She was really loving, right? So I was looking up to that nurse. As yes, so I was only going to say that every time on with her white gown, there's this thing in her foot. I used to see her as a special somebody. So I as an angel. Yes, I told my dad that I would like to be like this woman when I grow up, right? So I started working towards everything science, secondary school science, yes, everything was related. So during after
WAEC, Jamb was jambing me. You know? Normal. Edeka can Normally. jump naza. You know, I wrote jump for 8 times. Wow. I'm telling you. So, like, not like I was not getting a high score, but I was not getting score enough to give me nursing. So this last one on them, after coming pre-science now Unizik, they gave me zoology. Oh. So I'm also a graduate of zoology. I did zoology. Come on, You know that thing. Yeah. So you know, I was in zoology. Now, one entering my 3rd year in zoology, can they jump again? So that jump gave me nursing. So at the bit of finishing zoology and doing nursing year 1, that's how the profession started. So it was not an easy work, but I just kept being focused. You your mind in Yes. it. I know I could you after Sigi, who do you look up to? True. Who do you look up to? Anybody email your role model or only they look up to has at least 40% role to play in your life. It's true. You understand? Because on your very soon, a sick very soon a sick before I feel that now you're taking time in trying to be another person. Yes. So on your adema each emulate, each look up to, Marondi they look up to. It tells a lot. Yeah. So and since Bido this that admission and everything, was it easy? Because enego maya now for that now internship in Nigeria is a other easy. Other easy. Can we graduate 2019? Can we email internship 2020? Yes. Chinazami forget. Yes, so oh yes, internship na Psychia, Federal Neuropsychiatric Hospital Enugu. Okay. Yes, so and that was actually my first internship exam. I didn't read him too much because I've always had this thing about Psychia, like in mental health. You know, my best aspect of nursing is actually mental health. So when they advertised for their internship, I wrote, you know, and I got it. One sitting. Yes. Mpam because I'm a lot of people, even when they met go to school at 2022, 2023, maybe internship to today. Yeah, it's true. It's true. So all the challenging in Nigeria and open email anything science related. Of from Canada of 5 years. So 5 years in school. Yes. Google. And if you're different after school just 5 years ago or something. All right, so your journey in the nurse department, go after internship, youth service, and duty. How long did it take you with Oro? Or in a permanent job? Yes, na Parkland. Okay, how long did it take you? Okay, so it'll take years because I was working other places before Mwetoro. After my internship, met NYSC. After NYSC, I looked for job. I did not get. Okay, you didn't want a normal job. Yes, I didn't want to go into the private hospital because as a married woman, and I was already bearing kids then, so I didn't want to start doing the private hospital thing. I'm like, it will not favor I and my kids. Because private hospital then we're just two shifts. Yeah. Yes, and all the choking. So you will go to work in the morning, nabata in the night, and so I was just looking for something that didn't flexible because in as much as I want to be a nurse, I still want to be a mother. Yeah, so I was a school nurse, for a period of time before opportunity to enter a teaching hospital, Parkland came. And I wrote the exam and one sitting. I got it, yes. Umugi must be very intelligent, Kagi, because how we Cambo because how is the double brain? No, the way I'm seeing you, yes, that impact you gain way on them, both naturally, yes, and imbibing it in them. Okay. All right. So I would just not join 99 on a Volt 104.3 FM. About Denibo, I need to celebrate the nurses and by contact. Onye mwe contact ya bụ onye mụ na ya nọ na studio so njizi spread to other nurses and I say I appreciate you of course nyanwa bụ just go 1% out of all the nurses I get share their story, the nurse journey story. Yatago otu o si wee bido, otu o si eme, ịmago difficulties, challenges. And when the boo obato, imana as a nurse, no when they are feel like this, this person I like wrong. And when they are waited for an teacher tefa.
ndị ochete obi amapụ in the morning, go because all the in every aspect of life. When onye ọ ga-abụ ichete, it can be your neighbor, it can be your colleague, it can be somebody just him on every morning ịgata n'ụzọ ị ga-afụ ya if ọ na-arịa obi ọmapụ. So ihe a niile bụ ihe a ga-look into. And chete na onye mụ na ya nọ na studio bụ Chinaza Cynthia Okechukwu. Funny enough, afa m bụ Chinazọ Cynthia, nyawa Chinaza, mụnwa bụ Chinazọ Cynthia. So you can see why the connection. I know what's in boy. All right. So and of course, a nurse officer, and the theme for this year will empowered nurses saves lives. Nurse ọbụla inyere ekike nye tools and equipment o kwesị iji wee rụọ ọrụ ga-eme gịnị, ga-arụ ọrụ ahụ rụọ ya to the letter, except na nọọsụ a bụzi nọọsụ arụ ana, which is another story m ga-ajụkwa gị, because onwe ndị nọ na field ga-anọ ya for the sake of their parents, for the sake of igo obodo Igbo. Ọ bụrụ na passion, ọ bụrụ na ifefa chọrọ ime. So now, before we move into that, ka anyị kwuo maka so far throughout the journey till today, ị ga-asị na ị dị fulfilled in what you're doing? Sincerely, this country is making me not to be fulfilled. I swear. I'm telling you. You're thinking twice. My dear, I'm speaking for, if not 100% of the nurses out there, I'm going to speak for maybe 50%, right? Because the profession is a big profession. Very tedious, very tasking. It takes a lot to be a nurse. Get it? It takes a lot to be a nurse. So that I am fulfilled because I wake up every morning going to a place of work, doing what I like. Whenever I deal with my patients, I see them smile, they recover, they go home. Some come to visit their family. You lost me. Like, I've even met one of my patients one day in the bank, a psychiatric patient actually. In the bank, I nursed him. I was fine that I nursed him for 6 months. And when he saw me in the bank, he recognized me and said, nurse, that is fulfillment for us. But any other thing, but yes, this is the fulfillment we nurses get. You say you can see when a nurse and a teacher will full mad, because more for my teacher and my boss and my hide, I told them for phone. Because a teacher were a lot of things on there. So, and every person who direct contact with somebody, they when it ndo pasuriwe, onyo zoro okpa, onyo gwaru otu yes. So now, and the manner when they see these people as if they are supernatural beings, but they are not. A teacher, nike nana dia ko no toto or bear class. Or say, he made assignment, pia, or pia getari, Iburian ubi. Now, if there is a teacher, yes. But now that teacher may transfer of aggression. But a nurse, the same thing. A nurse, gapia, Obuna maybe not true in this country, I know near. A true no nana dear issue, or biakwa. Then a patient relative from somewhere. Hey, one name to go when your mammy be a feature, be a wapia pampas. It's a because I best go about Ubri Obi or Tagia nurses are wicked. Now how compassion is. You see? So now they are not saying that's part of you that is human. They just want to be selfish. So teachers and nurses, they're in the same cubicle because they experience the same shit every time. Those people are not paid well. Nurses are not paid well. So aggression, they keep that together. So that's it. All right, thank you, but we can use this in a sheet. That S word, yeah. Okay, sorry. Yeah, I had to use only some words in my radio, so we educate. We try not to use more. Yes, yeah, that words. Yes. All right, so I know that Volt 104.3 FM. I'm going to Chinaza on a studio with Chinaza Cynthia Okechukwu, and I know Kumakande nurse. And yen de kuria na ndi agba amwe mgbe niile every 50 minutes for no malo if I name no boss nketa go obro an easy thing, obro an easy task, and we're a lot of fortunately abrom somebody spend go so much time na hospital, you understand. Abrom when the only person from the hospital is a friend, and I know 2 weeks or just surgery
abroad just only accident for years 2015. So from 2015 till 2022, he's been going from one surgery to the other. Surgery ọmaghọdị na ọ ya aga ije surgery bendere ya aka. O nwere na that surgery ka m ji ọmụta na o nwere ihe a na-akpọ o nwere bead onye gbajiri ọkpụkpụ a na-import that bead those things na ọ na-adị bead a sị na iwepụta etinye na your bone or melt or forms ya a kind of artificial bone something like that. So I spend very much time na hospital but ama m na ọ dịrị easy the night calls nnọkọta patients attend chago otu asịkwa na o nwegokwu ihe na-eme ya na ọ na-enwe maybe cardiac arrest or something ofu ige ga-eme ebe ị nọrọ onwe gị na-ede register or ebe ị nọrọ onwe gị na-ache na asịzie nekwa na so ama m na ọ dịrị easy ịga word to word si na a na-enye ọgwụ a na-echeki patients nke anọ nwere ike ị ga-eme nwa sị gị kpọọ doctor, you understand? So it's not an easy journey and for every other person bụ na ha na-achọkwa ịbanye na the line of nursing. A lot of people na-ege m ntị bụ parents chọrọ ka ụmụfa bụrụ nurses. Ụfọdụ bụ ndị nogo in the journey students bụ na ha na-eme nursing na school. Nwekwara ndị bụ na ha nọgo na-eche internship. There are a lot of people that don't have passion for ihe nurse anything in medical but ha na-eme ya because Nigeria adịrọ mma ka find a way to japa and I'm at the quickest money or let me say highest paid people n'obodo ebe medical students, you understand, except in Arizona a very big factory or imago companies a na-arụpụta ihe ọfụma. So right now achọrọ m ka anyị kwuo maka the state of the hospital. Parkland is a government hospital, am I correct? Government and enough empowerment. But go on. Is a yes or no something? No. I just gone Parkland. No, but my friend made surgery 2020. How come not school then? 2015. Speed cage you about that na Parkland. But I believe there is an improvement. We room for improvement every day. And Governor Peter Mbai was somebody very, very particular about the medical places or hospitals in Enugu. Orugo suit, Oruro Nkadena Rangers Avenue, and what another one that's Panoro. I can't remember the name, but I know that she's particular about medical aspect of Enugu State and hospitals and education. So if as a nurse, now in what it takes to be a nurse, like in your what's it called, your patients, the right drugs or attention or na anọkata nnọọ asị na hospital normally hospital ekwesịghị na-enwe light out ịmago anọkata asị na enwere ọkụ well ma anọkata asị na onwe machine na-adị arụ ọrụ anọkata asị na nke ya na-akpị nke ya eji eku ume oxygen. All that my friend can you makwa na oxygen ịmago asị na ọ bụ na ị na-esi ihe osise the tendency for you to use your own lungs iku ume during surgery now all the very low. Depending on the surgery, actually. Depending on the type of anesthesia. Okay. On. Yes. Because now according to your after etinyere oxygen, amara na oxygen adị arụ ọrụ. Now nwa na onwe ya gbara anesthesia bie na asịzi na ọ dị eku ume ọfụma. Doctor na ọ dị eku ume. I can't breathe. I say I can't breathe because it's a no name. I can't breathe. I can't breathe. The check his oxygen is not giving out air. But okay, so I cancel surgery that day. Open a service. So this whole thing now, in terms of generally speaking, or just Enugu Hospital, do you think that the government or enyego the right medical room for good hospitality in our hospitals? Okay. Sincerely, Enaza, judging with the expectation of what a good hospital, a standard hospital should be. Now, Nigeria generally, most of the hospitals in Nigeria, at least can go maka East Aya. At least I no go na Anambra gas hospitals na Anambra, I go hospital na Abia. Okay. Then Enugu here. And all government hospitals. If una private hospitals,
can wear facilities carry a government hospital. Yes. I don't know if the government, they are giving the allocation to people who need the ego, right? I don't know who to blame. But if you look at it, resources, facilities, things ekwesị na arụ ọrụ ka hospital na-save life ka o si kwesị save, adadị enough, adadị up to standard o kwesị. So anyị na-ekwu ma quality and quantity now. Yes, both quality, both quantity. You see, you see where they are rationing things. Ekwesịrị in a ration. Wow. Na hospitals, which is not making sense. You know, sometimes the patients have to buy some of these things, which is not right. So I don't know if the governments can own hotels. If you see presidential hotels that governments are building, they are very, very well equipped. Facilities here, the up to date. Then compare it to what a hospital should look like. Obuna hospital were low standards. And that shows us every priority in life. So that's what I'm saying. Admarom where the problem is coming from. If it's from Mudanya, the allocation for roads, for allocate as arubozo, aruofuzo, 6 months, I can aruofuzo. Do you get? Habazi aruo half or half for half. It when you irrigate, awalu is what it road. Road, adita. So you know does it nda ha enyere ọrụ ahụ ọ fariri ego ka ọ na-enyere ha ego ka ọ na-ego enye ha dị half. Nke ahụ ka m amara ọkọsọ chukwu but ihe a na-emerụ n'ọgwụ bụ if a patient is in need, especially anyị nwa nọ na hospital, you see sometimes we spend our money on these patients. Ofu ekwesị ihe ekwesị ime iwere ego gị mee ya ma ya bụkwarụ na onye a, because the priority bụ life and the patient. So ka azụtagodi ndụ ọ bụrụ ihe ego gị ga-eme ụmụ ihe input go bụrụ ị ga-improvise, because in our profession we are being taught to improvise. Yes, for someone's life. Kama kwa mmadụ ya anwụ, you improvise. You know, the end product bụ na ịzụta ndụ. Ọ bụrụ na nke mmadụ ka ị were nye onye ọzọ, ma na ọ bụ na nke gị ka ị were yuzuo, the main thing bụ na onye adịzi ndụ emezikwa counterbalance. Thank you. All right. Amaron, but almost some certain things so no like this. Warm. I keep saying it until Nigerian hospitals aya nweke bia won na hospital na with our 2 legs. A man I I'm always a brain I don't know, maybe onya be keep me away from hospital, including my parents. There were many reasons they got hospital, to be honest. Again, Galaga self. Well, I go me 2 weeks. I don't need to more better insight in hospital the care. Chupuki ya nekene na aro nwa bịara. So many people know that hospital, they have no choice. They don't want to be there. Then opukwa maka people are na-eji ọkpa ha na. Yes. But then when more other people do na had they ejiokwu ha na mortuary straight. Because onwe dika eburu onye ahụ jebe ọzọ onwe ike ọma nji ọkpa ya na. What I notice that you see the doctors and the nurses when at this country, they are doing well. Are they? Are qualified? They are qualified. None are they equipped. No na ihe eji arụ ọrụ most times adịrọ. But obu maka those people are now the health professionals, they are trying. I've seen cases, so many cases, people come in and go. You'll be wondering, I say, this person will survive here. But you see the person survive. When I was working in orthopedic ward, you will see a man wear bed sores. Give a bed sore. Bed sore. Okay, bed. Okay, we're not gonna for a long yes, maybe buchonya. You know, maybe onye agbaji ọkpa ọ da aga ije. So at the time, odito na ọ na-anọ ofu ebe ọsọ, ọbịazịa nwee bed sores. So you will see ọkwa abụọ ga-abụ gụnwa bụ relative ya will not touch. Mana ị ga-afụ these nurses will nurse this patient. Clean this wound till the person is healed and go. I know several people. So people go. You go to the level, just any part. See, I can beat my chest that my hospital people, they are trying. The professionals there, they are giving it their best shot. That is why it's very easy for them to leave the country.
Unu elives na biko nu. Mbakwa ya leave chakwa. Ọbọkwa ezigbo ekpere ka ị na-ekpe ha. Anyị apụ. We are going to leave. Umeru na anyị ebere biko na anyị ọbụla anyị nọ na Nigeria, no leave, no transfer for now. We are going Umeru to na anyị ebere. We're going to leave because I na-achọ greener pasture. Aboya, come on, where your efforts will be appreciated. Yes, we're looking for greener pastures. You cannot be walking like an elephant and eating like a rat. It's a rat, an ant said. Oh, yeah. And rats can ebute something. Oh, yeah. Okay, all the rat. Thank God. Can call rat. It might get you rat. Because to go. But at least we have a roof over our head and our children will be able to go to school. But these are normal fundamental needs. Thank you. Even somebody in Ogbete market. Some people in the business line, they are bigger than like somebody what business plastic in the rich now. Yeah. Let's talk about fruit seller. I'm telling you, they will have the same funds I went every month in Norsu Kuru no chero alert. Before that alert will come. If you go salary is just to pay debt. So I'm not to even in a save. But can you save now? Even with kids, you have kids, you have family to tend to. Okay. My mom boy so can go again now. She in my house. My father house rent na school fees. Mom you make sure na near corona. Okay. And no more can you some. But with all this, are you able to say? I try to get things work or on a but as a nurse, in a save ego from your salary. Thank you for my salary. But have tip. Yes, no tip. Squeeze something. I've worked in the hospital for years. Nobody is tipping so you. So like attending to a rich man or a rich man's son. That's very nice. The only thing someone has offered me is lunch, and I declined because I don't am comfortable in my marriage. You understand? Yeah, so I declined the lunch. But Obumaka squeezing money. No. Nobody is giving you. I'm not on other people. I don't other people. I'm not going to and she going to So back to your question. With my salary, I'm not saving anything. I can't save anything. Because your husband gets so Gabi is so given a studio. I need the EGIK. Oh yes, so he's trying. Queer, but I'm mad of Rosa. Yes. Can I need your full zero? I need your full. Buy your full because if not him, I don't know. School fees and other things. You get the money they pay us, they pay me, it's not enough to do anything. So it's just that now nurses minimum wage. Definitely now government are going to give minimum wage. When even my cleaner minimum wage. That's what the government said now. In any minimum wage over 70,000. When we clean an minimum wage. More than more than can I now. Yes, now. Wonderful. Yes. Can mad get now clean and I 70,000. Get 70,000 get me at this country. No, everybody now in a government institution could see gafe minimum wage. That's what the government says. Wow. From the 70 Bido below 70 under the government. Okay. So now, if we are saving, if I'm saving with what my hospital people were paying me, no. From my salary, no. But from other things, because nurses now we are entrepreneurs. Yeah, we don't stay one place. Yeah. So from other things, like whatever support I have to give to my family is from other things. I am amazing. Wow. Okay, I had to ask this question because surviving in Nigeria is very difficult. Not when, especially being a rural, they cannot say no. I don't know what the side hustle is, but I believe that now when you make it a hospital, you get the chance to do. You understand? Or shop kitchen, maybe money gets near sales girl near. Okay, they will shift in the morning, cause shift in the evening.
So I'm around with this side hustle, but whatever it is that you're doing to make more money, please, you share you get banana Nigeria. Don't leave. Okay, Japa, I can't. I no more air now. Cancel all this year because I must Japa. Okay, Japa no be about water I because must Japa. the hospital governor na-arụ ifugo that hospital Yes, yes. All the night. jakpachazie ke ndị ga-arụ na that hospital ọmụ ya abịa bụrụ Do you know the number of persons nọ na school? Imekwa school of nursing na-enwe n'Enugu a. Ima number of undergraduates nọ na UNEC. But they need different at least ha need ndị aka ochie. Yes, ochie bụ all these our seniors na man travel. Gị nwa na ndị senior na man travel. Yeah, na man travel. So when ndị ha eruo ego retirement, they know that they can't travel because even traveling this thing enwe age limit. Enwe ndị gafego ya. Those our seniors aka ochie aka sifa ike. They can teach them. But I want young people. If the federal government is not ready to recognize the effort of the medical practitioners, una go leave us. We'll be living bit by bit. I need the ego. All right, so na YouTube by Kaimara that whether they drop or any message, and of course cheta na no na Facebook obuni try drop or any message may check here now. Give me a phone line mom na 0706 048 5853 my one 0915 570 8347, and I'm na studio with nurse Chinaza Cynthia Okechukwu, or a nurse officer, and ige ya ntị fụ na onye ma ihe ọ na-eme. Ọ bụ na ị nwere, in fact, kpọọ ya to appreciate enye nwedị n'ihe eji ọmụta ata maka na ya nọrọ in the mood ịsa ajụjụ. I know in the mood to celebrate them. Ọ dịrị easy, I'm in the mood to celebrate them. I love the activity for the week. Otu esi ewepụta ya for ndị nurse. So ọ bụ na o nwere ihe ị chọrọ ịgwa ya mee ka anyị marụ 0706 048 5853 nwekpọ na 0915 570 8347. Alright, now YouTube enwe m Don Frank Ugoeze si una well done o. Keep your good work. Daalụ. A na-ekene gị. Thank you. Daalụ so. Hello. Ka ewe gị. Uruchioma, no. Yes, Chinaza. Dalo, sir. Dalo, sir. No, Ekesin. No. Word, yeah. Word. Na word. Abura asị ka ise my brother. Okay, barracks. Barracks. Hospital.
Gallery no kissing. Sir. Thank you. All right, ọ na-ewute ya personally, and of course ihe okwu mee m ncheta a friend of mine mụ na ya na-eso okwu, so mana agba m na mmụ ya na-arụ na ahịa. I was on my way to Owerri on one Saturday morning 2021. Mmadụ kpọọ m sị m na mmụ ya ngwụkwa nsị ka emezi na eji wee jekwe ituku na a na-achọ oxygen na oxygen asị na oxygen dịcha occupied. Oxygen one ka ituku nwe ịtọ ụfọ adịrọ m ebe ọ bụ ihe dị mma. Oxygen ka ventilator Oxygen ka anyị na-ekwu ya dị ekwu. Oxygen na-abịacha na oxygen cylinder. Yes, na that cylinder dị occupied. Na-eji eme amamihe asị na-eji eme. Mana ya nwe na onwe because na onwe contact kpọzie doctor. The same ituku ahụ asị na oxygen dị oxygen pụta. So these are the things anyị ga-enebacha anya in our medical sector because amụrụ m ka anyị ga-esi wee nwee a whole hospital dịka ituku abanụbemebe m, but ị na-anụgodo afọ ị ga-ama na ọ bụrụ a small place ga-aji ihe dịka ventilator ma oxygen a na-akọkwa akụkọ n'isi ya ma ịmago enwere enough or even like sọsọ ndị in fact as a poor person na Nigeria your chances of ịdị ndụ na ịga hospital bụ by the grace of God. But ọ bụrụ ya o kwesịrị anyị nwegodi ihe niile anyị kwesịrị inwe, anyị ekperezi ekpere na dọkịta ma nọọsụ ọbụla ga-emetụ gị aka na Chineke nna ga-eji aka ya perform ọ miracle. Ọ bụrụ na ọ na-apụta enwere equipment nke enwere enwe ezughị ezu, then ị na-akpọ miracle from where to where. O nwere some certain things dịla anyị. So and sometimes ọ na-agbapụta sị ndị normal personal people like ndị normal people ndị abụrụ government individuals biko ọ bụ na o nwere onye ọ metụrụ n'obi, I think at least with millions and billions anyị na-efekasị ifebe ndị Igbo na-eri ego like Igbo na-erisi ego anyị na-erisi ego unu abakene nnọọ government hospital like this n'anya mara ihe a ga-enyela ha aka wee mee. Donate is not just for the government but for the people na-arụ there and ndị na-abata for ndụ ha ka ha fụ ịmago ha nwee hope na ha bata ebe anụ adat na as bad as bad ma ya bụzie na ego ka ha enweghị ike ịkwụ discharge. And ịma one thing bụ na mmadụ ada azụ onwe and ego inwe na akpa ga ama nzọ gị
onye nọ gị n'akụkụ ga-azọ gị. O nwere this particular guy bata na Christmas. O nwekwa ego, amarọzi m kọntrị ọ nọ, mana ndị oshi n'ihu bi ya ka ndị oshi nọ gba ya egbe. Ọkwa rich man. Ọ ndị nọzi n'akụkụ bụ ya bịa ụlọ ọgwụ buru ya bịa Parkland, right? Azọkwara onye azọrọ ya o, abụrụzikwa ihe a. Ihe na anyị jikwutewe ya bụ na edozie ebe anyị ọ dị mma, ọ dịrị onye ọbụla, ma onye ukwu ma onye nta. ndị be anyị na-anwakwa o, ịbịakwa na ịbịa n'inye ịdashi ndị mmadụ ihe. N'ogo m n'ụlọ ọgwụ ifu mmadụ ọbịa kwụọrụ mmadụ 1 million bill. Enwe so many people akwụgoro bill, ọ bụrụ ha nọsiri n'ụlọ ọgwụ 3 months 4 months, ihe na-eme ha, onye na ha amara ebe o si bịa kwụọrọ ụgwọ bill ha 1 million 2 million 3 millions. You know, ha ndị be anyị na-efid na ọrụ ụka ha bụ were ya nye onye ahụ, were ya nye onye ahụ na-ete onye na-arụ adịrọ, mana ịbịa jiri ya gowere gọọmenti ekwipment, ọ ga-afịa ha but one ka ha ga-ego hapụ nke ibie. Hello, ka ime mgbede ọma. Nnọọ. Yeah, hello, sir. Daalụ sọ. Thank you. Okay. Ịgbagote voice gị na-ebrek iskwa. Daalụ sọ. Daalụ. A sị gị ma lotekwa ntị Chinazụ. Ị na-empress selling small money. Onye ka dollars. Impress ịga. Hello. Good evening. Adị m oyi. Ka ime. Daalụ sọ. Honorable, no.
So thank you. Thank you, sir. Thank you, Honorable. Hey, ka imere Honorable. Daalụ imere ọfụma. Thank you so much. Chukwu gọzikwuo gị. Daalụ. And ihe mere Honorable ji ekwu ya bụ na o nwere mgbe nwoke mmadụ nọkwa na shop ya ihe feba ya n'anya. From there, sọsọ na ihe jos na ihe ọ nọkwa anya ya dịkwa oke. Ihe feba ya n'anya mụrụ m ihe but n'obodo oyibo ka o jezi je correct mana ịmago aka abago na ya anya ama ndozi ka ọ dị so onye ka o ji ahụ ekwutekwa na ihe hospital ọ na-aghọta ọ ga-aghọta ya onye omenu yes onye omenu ọkwa oyi nwaanyị bụ nọọsụ mpịa nwụ last week Sunday mpịa mgbe need ventilator gbagodi m anyị enwero mmadụ nọ na nke anyị they had to do what send the father to another private hospital ebe ahụ ka mpịa nọzi wee nwụọ maka ventilator the time e westicha before wee buru the man wee jebe ebe ọzọ the obodo need ka ha mee something dịkwalụ onye ka o ji abụ ịma na ị bịara ikwu an individual bịa ume nke one ka o ya eme ya megodu nke o ya emegodu ya ka megodu I'm telling you mmadụ pụtara sị m na ọ bụ millionaire asa wepụ 1 naira from millionaire ga ahụ egbe ọzọkwa billionaire so that little o ya eme sometimes ahụ na awụ ficha nnọọ ndị na-eme ọ dị m ka onye bụ na nji ego ịghọtago so no matter just the thing is just ka ọ gbachanata ulu na-arụ imagine na ị na-etinye ego gị just ka patient ịgbago ihe a bụ just na idu uchu n'ọrụ gị ịchọ ka enwee positive outcome from this thing imagine ịbịa na-asị nna biko adị akwụdị m enough money ọ gbasata adị m ọnwụrụ ọ bụrụ hospital anyị na doctors tụrụ ego gote ọbara nwego one time a man nwunye ya bịa mụsịa nwa with CS ọharụ ya afọzi nwoke na-alie anụ nwaanyị nidiri ọbara okwu na-esekọ na ego amaghọkwa m ka ego chụ na nwoke mmadụ ọsị anyị ka o jee weta ATM anyị afọrọzi nwoke a ga na-eche nwoke ATM doctors na nurses nọ duty that day atụ ego jee weta ọbara na blood bank nyewegodi nwaanyị before nwoke anachite n'ime mgbede anago m shift m before asị na nwoke nachite so imagine ọ bụrụ na anyị onye ga-abịa nawe anyị one ka anyị dị anyị bịabịa nawe ya 2 naira before ọgbakọnata o nwere some things you let go ka ndị nke anyị na-ego ọgwụ appreciate maka appreciation no they try they give their appreciations ka ha ji bụ ndị mmadụ ha na-enye appreciation but mazia na onwe times onye gị na ya ga-anọ ọrụ ọ bụ na ọ kọrọ ya kpamkpam n'akpa ọ bụ na onye ọkọ kpamkpam na akpa nkọzi ka misi otu akịta ka onye ahụ ga-esi nwụ mana ekwesị ọ bụrụ na ihe dị otu ị na-ekwute ọ bụrụ na o nwere ndị be anyị na-abịa support si ha were susu amount of money nye nekwa na onwe ndị n'idi si nyebe ha furi ndị aka ya erughị si nyebe ha anyị nwere onwe anyị sef onye na-enye anyị ọkwa fọm onye ahụ anyị kpachata fọm nke anyị because of the passion ya na mmadụ hello ka ime adị m oyi ka afa gị na ebe isi akpọ m aka m nọkwa ebe m nọ daalụ sọ thank you Godwin ka ebe isi akpọ m no thank you sir thank you sir Amen.
Mm-hmm. Oxygen. All right, Dalo. Dalo. And also, mm-hmm. Dalo, so. Dalo. All right, I think this is a right move in the right direction because ihe ọbụla anyị mere n'obodo anyị taa bụ I'm telling you, okay, ị na-ekwu maka rich man ama na onwe ihe ga-ebute ya Parkland, onwe ike kparara mayor fly ya to Lagos or Abuja or even outside the country. Mana ofu ya eme somehow onweta onwe ya na Parkland because na agbara ya egbe. That was not ọma help nwụdị onwe in that situation. So any good thing I may is for our own good. We can metuta onye ma o metuta gị directly. So anyhow, this is a good step in the right direction. And also ventilator and oxygen. This topic I gave me return leg because I'm not sure in my prices, yeah. No, I need to make inquiries because yes, it is something worth doing. It is something worth doing. And onwere ihe ome anyị nyegodi ya gọọmenti onwere ihe ome ụmụ mmadụ na-eje ebe ahụ eje anata treatment and all that. Okay, onwe one day nọ na hospital mmadụ nwe accident ebute ya bịa na emergency ward asị n'ojugo. I saw people littered like ndị gbajichere ụkwụ dịka ama m na ugwu onye maka accident amị or something. So oku wee na-afụ some ga-abụ delay we can no equipment adro or something ụfọdụ abụrụ delay for surgery and all that ha ncha abụrụ gịnị otu chances the little window mmadụ nwere to stay alive ọ bụrụ ofu ihe dịka equipment anyị makwa na anyị ruo n'ihe oriri in one month anyị ga-ericha anyị na-eri more than that for equipment hospital. Ọpọkwasị equipment even manpower. I remember that time I'm shift that time although na mother emergency that time enwe accident and people accident n'ugbo onye ama. So they were rushing people na Parkland. The doctors and nurses on duty that were overpowered by the number of patients even with the so now you forgot that any the manpower got A&E accident and emergency full the number of nurses and doctors now not on duty there. If you know na the overwhelming countless times as you go now either a doctor or a nurse a faint to go on duty. Na Parkland. Yes, because of there are lots of people to attend to. Meanwhile, outside the country, because how much the importance of manpower, that's why you can see 1 nurse to 3 patients or 4 patients highest. Or man know her, give her food, everything, may have bed batting, everything her needed. But here you will see 2 or 3 nurses and we're 24 patients. No, so. I not told the nurse. And don't we come on duty since morning. Morning to time oji abasa
but ihe ọ gagharịgoro glucose level ya nwere ike ịdị low by the time ọ gbọzie gị ụja esizi ya na not the aggressive. nọọsụ anụwa so manpower they should also increase manpower. Hello, good evening. DJ Olimbo, eche m na ikwuchego. Daalụ sọ. Daalụ. Alright, ka time anyị na-eme kwarapụ kwarapụ. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afọ mba Chinazọ, anyị nọ na Volt FM 104.3. And of course, anọ m na studio with Cynthia Chinazọ Okechukwu, nyanwa bụ a nurse officer, of course, a nurse officer. And tata anyị na-celebrate ndị nurse. Taa bụ their last day. I bidokwa since last week. Were another nurse I went yesterday na our morning show, and of course all in line with Ifeanyi celebrate globally, because these people are trying. I get for their flowers. I wish now we flower now. But I need original flower na Nigeria. I can be bro bouquet na ebutere. So but all the go and the only way I get to express or one of other ways I get to express ourselves go by appreciation.
okwu ọnụ, heartfelt appreciation. Ọ ga-awụ ha feel like this, ama na ọ dị genuine. And from all the calls I went to go so far, I strongly believe that ọrụ unu na-arụ adịrọ unnoticed. Ọ dị aga unnoticed. People na how you people struggle. The struggle, the real in Nigeria. And the struggle, ọ bụrụ iburu onye siri ike, ị ga-abanwu depression. Ị ga-adịnwu depressed na Nigeria because nothing seems to be working. Ịghọtago? Ọ dịghị ka ọ na-adị mma. Eruzie mgbe o kwesịrị ịdị mma, ọ dịka ya anachikwe 5 steps backward. O nwere ka ọ dị. So otu anụ anyị bidogo, somebody suggested that situo ego ọ bụrụ na ị nwere, anyị nwere somebody nọ na Parkland. Mụnwa ga-eteki ya to anywhere na-abụrụ Parkland, of course, and also because no enidiri ebe ahụ. From the amount of people a na-akpọbata every time, even orthopedic too and all that. So I need these things ka set ya in place ka anyị nwee ya, ma ya bụzie na aka na-arụ ọrụ ezughị ezu. Ọnya ka anyị na ha ekwu na jakpa manpower kwa ya kwa ofu manpower nke anyị na-ekwu ụmụ njakpachazie ka ede manpower anyị ga-enwezi. Okay, for the right thing, the thing I need to remember is to release these children to go for internship. Yes. I need to release these people. Even I go and get one gives they go like internship and all that. Or boy Bruno when the 2024, 2 years ago, can as in how from where to where? Manpower is zero. I need the manpower. I need the equipment. Everyone, I did too stingy to ourselves with the equipment. Can you make one I am doing? These students can have got their internship. At least I don't know if I na manpower, I na equipment. Kita no kwa na enwelu unqualified doctors and nurses, no equipment and manpower. Haba now. I say haba mana. Because zianunu. Ọ bụrụ na o nwee ndị gọọmenti na-ege m ntị, biko ọ bụrụ lecturers amara m ndị ọ dị n'aka to designate this students ịga internship. Ị ga-asị student ya ga a na-akwụsị ya kwụọ 1 million, kwụọ how many thousands of naira just ịga internship. Education kwesịrị ịbụ free. So aghọtara m amara m ka anyị si eje n'obodo a, mana Chineke nna ga-enyelụkwala ka anyị said ọkwa ifuru onye enweghị onye ejighọ, onye nne na nna ya ejighọ, gụọ na onwe gị as an adult ijighọ, the chances of surviving na this country be very lean. And sometimes mfụ ndị bụ na ha na-esi through desert aga obodo oyibo. A ga-asị gị all die na die, anwụ na Nigeria, anwụ na desert. Ofi ya nke ọ bụ kama anyị ga-anọkwa ebe a mmadụ anwụọ nnọọ nya just like this. Aka mma na o make effort, not make you move, ma ya bụ not on that move. Sisizie na ọ na-apụ wee nwụọ. Kama onye nọ Nigeria na ọrụkwa n'etiti ụmụ nwanne ebe o kwesịrị ịdị comfort zone ya still arụ mmekpa a na-emekpa ya, ọ dịrọ mma. Alright, so kpọọ m na 07060485853 ma send your a message na YouTube, and of course enwe messages na YouTube. Onyejekwe Cecilia on YouTube right now. Nasem Auntie Chinazol, good evening. And our guest in the studio, we greatly appreciate you, especially. Nurse, you are welcome to Vote Odenibo family. Please, I want to know if nursing as a profession is this supposed to be driven by passion or by passion and not making money? In as much as some nurses are actually aggressive when on duty, is this supposed to be? So ajụjụ na-abụkwa ọjụ. Na nursing as a profession o kwesịrị ịbụ ihe passion and adịghị enweta ego. Then in as much as na enwe nurses dị aggressive, o kwesịrị ịbụ so. Okwu gị esi na o kwesịrị ịbụ, but inecha anya ihe onye ahụ na-agabiga. Like somebody called na nurse na-aza. Imagine a nurse is a hospital. Kwesị inwe cleaners. My one thing, ihe na-eme n'ụlọ ọgwụ kịta. Okay. Take it for instance now, onye na-amaro Parkland bata Parkland. Enwe different types of scrub. Enwe ndị yi red, enwe ndị yi brown, enwe ndị yi ox blood, enwe ndị na-eyi blue, nwee light blue. Ihe notice bụ na onye ọbụla ndị mmadụ fọ n'ụlọ ọgwụ bụ nwaanyị bụ nurse. Oh. In my presence, my sister no another ward. Do you get? So my sister-in-law actually. So when be our duty to see her,
onwe ihe water bed asị ya wete so nurse wee na hand over si ka ebunye ya water bed mana the water bed onye nọbụ na ya just died. So they are meant to clean that water bed actually. Mgbe m bịazi because akpọ m nurse na phone si ya na ọgwa nwanne m biko ka ebunye ha water bed ahụ but si fichekwa ya. My sister mgbe m bịazi my sister na-asị m na emebekwa ya gịnị mezi na ọ gwara nurse na nurse jisi ya na ọ ga-akwụ ya ụgwọ before o bupụ the bed. Nsi ya isi gịnị nurse, I know that my profession won't do that. Are you getting me? In teaching hospitals, we have professionals. That's one thing I'm sure of. People that went through schools, BNSC nurses, registered nurses from different aspects. You won't see true community health extension workers in the teaching hospital. You won't see them. So now, only for me to find out, say, I go see more go see more a cleaner. And oh yeah, but another color. But another color. So the mother, the woman say, "Oh, in coma." See, if you go no. So now, in coma, but the lady nurse, the lady is here. Oh yeah. So me, because I was wearing mufti. See, I was wearing mufti. Whenever see the lady, why? So man on bonus. Why you do where say her say one name ye go? Or sim Aboya nurse was and say again azaro nurse. Okribezium sim I need neighborhood nurse. Imagine. So now to be able in your from only asking a mother na ihe when you a cleaner because I don't see a business in us where with broom. We are not meant to sweep for anything. So there is a possibility that he was speaking to the wrong person. I don't know if you get. Mana because everybody wearing gown in the hospital wants to be a nurse. So Gaza get hair. Igbo nurse was hair, manobro nurse, tarnishing the image of the profession. So now back to the first question about Jomaka passion. Every nurse is driven by passion. We are all human beings. Natural ego. But for you to do that work as a nurse, you must have the passion. Ọrụ a na-ekwu ihe abụrụ ọrụ ime isi. Ihe dị neat. Ihe a na-ekwu bụ ọrụ dirty. For you to do a dirty job, you should have passion for a dirty job. For you to see blood, for you to clean blood, for you to clean people's wound. If one ya, for you to clean somebody on nuance. It's your duty to do that. Say nurse. I'm doing wound dressing on a patient and the patient in nuance, I will clean it. A patient and you will clean it and do the best. More the patient in one. Feature it has to be passion. So we nurses are very passionate people. You can't, there is nothing with a nurse cannot be passionate. We are definitely passionate. So if you say a nurse is aggressive, then in your core former nurse because that's the misconception, the general now. Everybody in the hospital is a nurse. All right, 0706-048-5853. Hello. What's not a radio gi? Hello, what's not a radio gi? Mommy Uche, no. No. Kebi se akpọ m n'ụbọchị nke taa. Oh. Chief, I dey hail. Akam di nenu my chief. Hello. Okay. Chief, I'm greeting ma. Oh, my chief, Kebo. Oh, yo kwesịrị ịbụ. Ma. Thank you, onye isi m. Daalụ. Thank you, ma. Daalụ. Daalụ.
Mm-hmm. Eziokwu. Thank you, ma. Thank you, ma. Also. All right. I'm from the mom YouTube, a retired nurse. So, ekwesịgo m ije, o nwere ihe mụ na ya kwesịrị ịkpa na studio, ekwesịgo m ije butie. Mana, amarọ m efe ka emekibe up my mind. Bute onye isi m, biko. Ebute onye isi m. Ọ bụ iche mere m ndidi, biko, nwere m ndidi. All right. Achọrọ m ịjụ gị, ka ebe specialize in? I'm not psyche. No, mental health, actually. I'm a general nursing, I've been nurse midwife. Okay. Yes. So, but due to Anaruna teaching hospital, so we go from different aspects of nursing to another. You know, I will go in a labor ward, run orthopedic ward. Currently, I'm in a theater. So that's what teaching hospital can do to you. Okay. Yes. Ị ma na ịchọ ịga obodo oyibo kịta nke a jakpajakpa dị gị n'arụ. Ịchọ ije obodo oyibo kịta ị ma na a ga-asị gị ka ebe ịchọ na kedu ebe a ga-etinye gị isi n'ebe a ka kịta anụ a ka ị nwere ebe a your alpha and omega like ebe a ebe ahụ ọ ga-abụ eweta gị kịta anụ a magic emebe. Mental health. Wow. Yes. So and because thank God anyị enwe rehabilitation center n'Enugu. N'Enugu. Okay, only one, but they're private. Okay. Yes, because when I was working in psyche, one doctor, Dr. Ilo, is a small rehabilitation center. Okay, Dr. Ilo nko. Ilo was so name, but on us Nigeria. Yes, so I don't know if the rehabilitation center is still working or because the man I know is Nigeria. Okay. Yeah, that's because somebody from the rehabilitation center at Enugu. I said no. I don't think so. No, ebe a na-akpọ rehab road na-emene. Mmadụ sị na ọ dị na-emene. Nsị na m adịrọkwa sure na ọ dị bụ. But I don't sure na ọ dịzi in existence now. In terms of ime ihe a na-eme ọfụma. So Lagos ka mma. Lagos ka mma. O nwere friend of mine na Lagos ka akpọ ya wee ga. So I just want to be sure that na enwero. Ịghọtago? Na enwero n'Enugu. I don't think so. All right. Time anyị na-emezikwa rapụ and of course ụmụna ebe anyị na-akpa nkata ka ụmụ nwanne atụkọ isi ọnụ and anyị atụkọgokwe n'isi ọnụ tụpụta ya something ịghọtago anyị atụkọgo isi ọnụ tụpụta ya something so now anyị nọ na mission to get ventilator and oxygen for Parkland ọ bụrụ something beyond us or something anyị ga-emenwu or something anyị ga-emenwu ọ dụrọ beyond us. Yotago. All right. Hello. Good evening. Kime. Ademoy. No. Thank you, sir. Thank you. Yes. Yes. Dalo. Thank you, sir. Thank you, sir. Okay.
All right. I got Ochalo Ofwegumi. Actually, me shout out to Why some not? Why not? Why beautiful not? Why not? nurses. One of my shout outs enjoy me. All right. So, how many minutes can I get? You get one or two? Okay. What about Uncle say? I'm not going to my time. 2 minutes. It's 2 minutes. Yes. So I want to give shout outs to nurses, Parkland I Hospital need to go in nurses. You should go on to get Oh, my colleagues in the theater, the anesthetic nurses Wow. in the theater. I'm giving a shout out to all of you. In fact, the whole nurses in Parkland Teaching Hospital, you guys are doing well. Then I want to give a special shout out to Nurse Cynthia on our own St. Patrick Hospital. Now I'll be among my 3 kids. Wow. She's my wonderful colleague and she's beautiful. St. Patrick's Hospital day. Na opposite Niger. Okay. Opposite Niger Foundation. Yes, yes. Uzo Roba now. Yes. Yes, shout outs to Pino Pino, Nos Chiamaka, Nos Kelechi, Nos Uche in orthopedic ward. That Uche, all the orthopedic ward nurses, to my colleagues from school, Best Wingers, to my humble self and to Rosemary, Nos Chinelo, in fact, all my beautiful nurses. They are listening because I think I need the surname. Going on Amaronya. To Nos Machi, Nos Ada, hey, Nos Linda. All these people are wonderful nurses. They are very, they are beautiful. Yes. Yes. And nurses, we are noble. Because some of that people don't know this. Some people don't know this. Okay. Nurses are noble. We are nurturing. Okay. Yes. And we are understanding. That's the you in our name. Understanding. That's when in the midst of pressure, a nurse will understand you. See, okay. Yes. Professional nurse. Actually. That's really wicked. I just think I had the frustrated at that time. Even aside frustration, there are some people they just hang a picky body. Yes. Pepper body. So when you now add the Nigeria problem to it, what's that? The case not finished. So nurses are responsible people. That's why we stick to our ethics. Even I'm with so many ethics. That's why nurses are saying to get bank. Fixing the nails. Year to year we don't fix nails for the love of the profession. Big hair even when we've on so park and Bob and I making iburu sigi just to naturally. Yeah, or na 18 just chicks we like born. she came to the studio. Yes, so from fine us. So nurses, we are sympathetic. We have sympathy and we are selfless, right? And the E in our name is in the nurse name is empathy. So that's the acronym for nurse. That's the nurse. Okay. Yes. Thank you very much. Okay. Shine Chago. All right. So my first shout out to you, Nurse Naza. Thank you for all you do. Thank you. Thank you for being so loving, compassionate, and hardworking. Not very easy. Then the next one will Nurse Chizoba. Nyawa no we on a UK. And I'm no longer for this video on YouTube. Nurse Precious on a US, my secondary school classmates. And from there we became friends. Okay. And of course, Nurse Uche. Nurse Uche bụ Nurse Chinaza bie nyawa introduce him to Nurse Chinaza and I'll be going to studio once before, 2 times with her, then once Opurohu. Then Nurse Amara, Nurse Amara Chukwu. Now no we bia na studio yesterday morning. So now appreciate you Nine ebe obulu unu no. See God will make it easier. Amen. For you people. Chukwu na ga-eme ebere ka empower unu save lives. Ka ọ dị very easy. Ka ọ bịa nnọọ at will. Unu tinyekwa n'ego unu. M ga-enweta ya back. Amen. M ga-enweta ya back. Everything mmadụ na-eme n'ụwa is to get back. There is always an expectation. I will not lie. Alright, ihe niile m na-eme, there is an expectation. Na mbụ ezigbo mmadụ ka mmadụ dịkwalụ m good when it comes to my own turn. Ịdị wicked, please reap where you sowed. Have kind people aka. So there is always expectation at the end of the day. So if obuni na-eme buru ya n'obi that you will get it back. You will get it back. The okpere na-ekpe bụ onye bụ ezigbo mmadụ to encounter good people. Ọ bụ na ị dị bad, encounter bad people.
All the very easy like that. All right, so actually ịgbaga na our Facebook ka mma na ma enwere any messages there, and ka anyị check enwere m any messages. All right, enwere m any messages na Facebook, but na our YouTube anyị nwere messages. And m na-ekene ndị dịka onye jekwe Cecilia, na-ekenekwa onye dịka the first person that chatted me. Okay, Memeja, for your message. Okay, Don Frank Ugeze, thank you so much for joining me on YouTube. And of course, only because yes, but I know money is important, but saving life is one of their oath of office. God will bless all the goodnesses in the world. That is good move to salvage our hospitals. Yes, it is. I gotta try. Malka I get me. And where amount got too small for the project. All right, so ebe a ka anyị ga-abịa na njedebe n'ụbọchị nke taa. Sị gị daalụ ka isi wee join ya m. Daalụ ka isi wee nọlụ with us from 4 wee ruo kịta. And of course, I'm on fire, but the next song ga-abịa because of the nurses, especially nurse Chinazọ nọ na studio, because she's on fire. I'm going to sing a secret him. Get your secrets. It's true. Beauty tip. I've brought the beauty. No body tip self. But I don't want to spend time. But within 1 minute, I'm interested. No, we are what we eat, actually. Okay. Whatever you consume is the way you look. In as much as then when they were low metabolism and high metabolism. But I realized that in Musianwa, you can actually shed weight if you're determined. Exercise and what you consume. Mostly. Then mostly what? That's not mostly what you consume. What you consume, yes. Then it add is your exercise to it. What do they take exercise? When I make let me see now. Let me say we are full for the hand exercise. Habu can Sprite. More beer. You know, so all those unhealthy things you just discard. Double food good hanakoko. Then you get your body back. Pizza. I think this year, actually, sincerely, this year they call once can't go shawarma. Oh. Yes. Okay. Okay. I get see in a fat room. No way. All right. For joining us. Kechi Neburu was also Giga on a Volt 104.3 FM. Ebe a bụ Deni bụ ebe anyị na-eji asụsụ anyị dissect okwu nwee ike onwe anyị nghọta and okwu ka o si ụbọchị ga-esi wee dịkwa taa kpọtakwara unu mmadụ. Cheta na onye mụ na ya nọ na studio bụ Chinaza Cynthia Okechukwu, a nurse officer, and I appreciate it. Thank you for coming. Thank you. Stay with me. Coordinate.